ijesila akwamozu maọbụ na mmadụ nwụnahụrụ gị unu ewee kwa ozu ọkwa na ozu dara unu n'ọkpa. Kedu ife bụ ozu dalụ n'ọkpa? N'ime be unu ka akwalụ nya bụ ozu, ka ebunatalụ nya bụ ozu. Ebunatalụ ozu a n'ime be unu, na be unu ka ọ dalụ dandam. Kedu ife ị ga-eme ka ị ghara ibu ọrụ akwụ dị na akwamozu ahụ wee bunaga ya n'ebe ị na-azụ afịa maọbụ n'ebe ị na-alụ ọrụ maọbụ n'ime be gị maọbụ n'ebe ụmụ gị nọ? Kedu ife ndị ị ga-emelụ m? Kaba ahụ tụsalụ m ozi a, maka na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-akọ si na sinsi ha kwatalụ nne ha maọbụ kemgbe ha kwatalụ nna ha maọbụ kemgbe ha kwatalụ nwanne ha dị etu a dị etu a ka ife ha na-emebidozielu ghasasịba. Enwere ọtụtụ ife dị iche iche nwere ike ibute ụdị okwu a, na ịkwachalụ ozu ife ị na-emebido ghasaba. Mana nke anyị ga-etinye anya n'ụbọchị taa bụ ife si na ọra akwụ si na ya bụ ozu. Sinsi imechara akwamozu onye a, ịghọtaghọzi ife gịnị ije na-eje eje. Ngwa gee ntị ka m gwa gị ife ị nwere ike ime. Ọ bụrụ na imechaa akwamozu ndị be unu, onye ọbụla bụ onye nke gị nwụrụ ewee kwa ozu, ijekwanụ nya bụ ozu, ka ị kwachalụ nya bụ ozu, kedu ife ị ga-eme ka ị wee nwee ike wee wụchala onwe gị site n'aka ndị ụchụ maọbụ site n'aka ndị aka ogheri maọbụ ọra akwụ na-eso ozu? Maka na ọtụtụ n'ime anyị amaghọ na enwere ọra akwụ na-eso ozu. Ọtụtụ n'ime anyị amaghọ mgbe mbụ ka ọ ga-abụ ozu nwụọ, edupụgo ụmụaka na-anata akwụkwọ, ha si ha esikwa n'ụzọ a, ha si ụzọ nke ọzọ, sọsọ ka e wee gbaa mbọ fụ na ụmụaka ahụ afụghọ nya bụ ozu anya. Anyị aka na-ajụzikwa onwe anyị ajụjụ, kedu ife merụ nya bụ ife ji dị etu a n'oge gboo? Maka ife na anyị tonitezielu si na anyị abụrụgo kọmputa age, anyị tonitezielu wee bụ na nna anyị ha enu ngwongwo na ngwongwo wee yọchie anyị anya. A na-akwa ozu, ọ bụrụkwa na ife niile bịara akwamozu ahụ bụ mmadụ. O nwere ndị bụ na ha analụ n'ike sokwa wee bịa nya bụ ozu. Enwelu ndị bụ na ka ha kwachala ozu ahụ maọbụ ka a na-akwa ozu ahụ onye ọzọ adakwa. Enwelu ndị bụ na ka ha jechara ịkwa ozu na-ana maọbụ ka ha na-eje eje ọ bụ ha ezute ọnwụ ha n'ụzọ. Ọtụtụ ife a na ife ndị ọzọ bụ akụkọ dị iche iche a na-anụ n'akwa ozu. Ọtụtụ n'ime anyị ka ijechala akwa ozu ahụ ibido na-enwe ife dị ka akpata oyi dị iche iche. Ọtụtụ n'ime anyị ebutego ụchụ dị iche iche n'ihi na ha mere gịnị? Na ha jere akwa ozu. Mgbe ọbụla a na-akwa ozu, ndị obi dị mma na-abịa nya bụ akwa ozu, ndị nwụrụ anwụ na-abịa, ndị dị ndụ na-abịa, ndị obi adịghọ mma na-abịa nya bụ akwamozu. Ọtụtụ ife dị iche iche na-eme na akwa ozu. Ka ọ ghara ịbụ ịkwacha ozu ịkụba ọta na-ebe akwa na-agagharị. Ịkwacha ozu, kaba ahụ buchapụ ọra akwụ akwatalụ n'ozu, ka ị ghara isu ibunya bụ ọra akwụ bunaga be gị maọbụ bunaga n'ebe ụmụaka nọ maọbụ n'ebe isi enweta ife olili. Ka ọ ghara ịbụ ịkwacha ozu igbube ijiji, ibe gị na-ele afịa ị na-egbu ijiji, ị na-ebegharị. Ka ọ ghara ịbụ ịkwacha ozu ị na-ebe akwa na kemgbe ịkpachara ozu ka ahụ ọnwụnwụ bidoro mebe gị. Ịkwacha ozu wụpụ ụchụ si na akwamozu. Ọtụtụ n'ime anyị ga-ajụ m kedu ife dị ife ahụ enwere ike iji wee bupụ ụchụ? Ọkwa na obere ife anyị ma maka ya. Kaba ahụ ka ịfụ na ose ọjị dị n'akpa gị. Isi hakwa n'ebe ahụ isikwa ozu ahụ pụta, welu nya bụ ose ọjị wee mee gịnị? Wee jụchaa onwe gị. Maọbụ chọọ nke a na-akpọ agadi nwaanyị isi awọ, were ya jụchaa onwe gị. Maọbụ chọbalụ m akwụkwọ ogiri isi, were ya jụchaa onwe gị. Maọbụ chọbalụ m ya akwa, were ya jụchaa onwe gị. Maọbụ nke a na-akpọ ụbụrụ ọkụkọ. Ọ bụrụkwanụ na ị chọrọ ịsa ahụ, kpakọsịa akwụkwọ dị iche iche nke mkpọgoro afa ha ma ọ bụrụ na ị na-ege m ntị, were ya mee gịnị? Were ya saa ahụ tupu ị na-ebi ụmụaka gị aka maọbụ tupu ị na-anachigha n'ebe isi enweta ife ị na-eri, na ọ na-enye aka. Mmaha ekwukarị ya one a
ka ọ ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyelu maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zonyere m okwu na ngalaba okwu. Ọ bụrụ na nke a bụ izi ị na-esonyere anyị, anyị si gị nnọọ. Ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya n'asụsụ Igbo. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mbụ, anyị si gị dee eme, maka na ọ dịghị fịcha fịcha ị na-akwado mmadụ site n'ahọ wee ruo n'ahọ. Ka emesịanụ, onye agha na nwanne ya.